ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme n'Uri na Anambra steeti na-atụkwara inu wee sị na otu aka lụta mma n'ozu ọha ọnụ wee na-akọwa na-enwere otu nwatakịrị nwa okorobịa afa ya bụ Chigozie na ya bụ nwatakịrị nwa okorobịa si na befe unu na-afụ bụ Uri wee jebe n'Imo steeti wee jee gbuo ọchụ na ojele ebe ahụ wee gbuo mmadụ nke bụ na-achụbaziri ọsọ ka egbugwara ya o wee gbafere ndị Imo steeti wee bulu ọgụ wee bulu agha wee bịa n'Uri be nna ya hei ebe n'ebe wee na-egbu n'ọkwa ndị Imo steeti o gburu nwafa bụzi ife bụ ọgụ wee bịa ebe anụnwa wee gbaa ụlọfa niile ọkụ hei asịkwa na mgbe fa bịara oke n'ọsọ ngwere n'ọsọ na fa ji iwe na ọnụma wee bịa mana ka fa bịazi fa chọrọzi ịma ụlọ nke bụ ụlọ nke Chigozie nwanụ n'ọkwa ụlọ niile dị n'ime befa ka fa mụnyeziri ọkụ ụna afụgokwa ife eji wee tụ inu wee si na otu aka lọta mmanụ ozuo ọha ọnụ achọzikwa ịma na anya bụ Chigozie na nne ya ọ dị iche nna ya dị iche ndị ọzọ amụnyere ụlọ fa ọkụ nne na nna fa dị iche achọzikwa ịma na ife ama bụ na ụlọ niile dị na ngwuru anụnwa na-amụnyere fa nche ọkụ unu ya abịa ka unu nụrụkwanụ ka esi wee kọnyaba aka oti wee mee hei isi na ụmụazị kịta aha anụ ife nke ị gwara ya were nwayọ ka ofe lọla alụzuori ya nri ọjụ mpi a nọzikwa ebe a na-ebe anya m ya bụ Chigozie agwazikwa anyị n'ọnụ n'otu nzuzo ọpụ obu n'ọgụ ndị otu na ndị otu ka o jere faji wee gbuo ọchụ na ama akwọ m ka ọnụọgụ ka a na-anụ eji wee gbuo ọchụ fa akọwa akwọ na ya bụ onye lụtara ya bụ mmanụ o wee zuo ọha ọnụ na afọghọzikwa ya na ọmanyegokwa isi n'ọfịa hei abịazie ebe nna ya wee gbaa ife niile dị ebe ọkụ onye rukwa anya na-adọ nwa ya aka na ntị maka na o mekwa nke o ya eme o metụ anya o metụ imi metụ onye ọbụla na otu aka lụtakwọ mmanụ ọkwa ya na-ezu ndị ahụ ọnụ kịta anụnwa a na-akọwa na afa nya bụ efurefu bụ Chigozie Ọlamadike nwoke unu fụrụ ebe a kịta abụkwa nwanne nna ya ọbụlọkwa papa nya bụ Chigozie nwoke mmadụ na-akọwakwa n'okwe ebe o jere ọrụ ka a nọ wee kpọ ya wee na-agwa ya na ụlọ ya na-agbazikwa ọkụ hei ọbụlọkwa ụmụ ya metarụ nke o ji bụrụ ya nwa metarụ n'ọkwa nwa nwanne ya nwoke emetara ife ụnụ ya ji wee gbaa ọkụ na ka o si gbatakwuru kịta nwoke mmadụ enwezikwa ebe ọ na-edebe isi ọ na-alahụ ya na ndebie onye nke nyụrụ nsị nyụrụ ahụrụ afọ ọzikwa ya ụna na-afụkwa n'ụdị ife dị ife ọkwa ya ka o ji adụ mma inwe ego gbalụkwa fensị nke ife onye metara ogberukwa iti eburu ọ bụrụ na ndị a nwere fensị nke fa ọha abịa agba sọsọ be Chigozie fa ọkụ hei kịta anụnwa fesogo wee na-ata afụfụ ya anyị nọ n'Uli n'Ụmụọma nke n'ihi ala lokal gọọmenti eria ọya ka ị na-afụ ihe anụnwa anyị bịa wee bụ na ihe ọjọọ mere ebe ahụ nne na ụlọ niile a gbara ọkụ bụ n'Ụmụọma ịghọtago a sị na ọ nwere nwata nwoke be ha bụ ebe a na oje na-egbu Imo steeti wee gbuo mmadụ ndị egbu ahụ wee chọrọ ya wee bịazie na Ụmụọma wee bịa gbuo ụlọ niile ifuru ọkụ ebe a ka anyị nọ tata local news agency ya ebe ahụ papa good afternoon sir. Good afternoon, sir. Yes. Biko ka ịgbatụ anyị afa gị. Afa m bụ Valentine Ọhamadike. Ọhamadike, onye ebe ka ịbụ? Abụ m onye ndị Igwe Ụmụọma Uli. Ka ihe mere na be gị? Ihe mere na be mbụla nọ n'agbụ akpọ na fon around 3:30 yesterday in the afternoon. Sịla ndị Igbo gbara be m ọkụ gbanwere ụmụnne niile ọkụ na nwanne m nke ntọrọ jere na ha gburu mmadụ egbu ahụ bụ Imo steeti abi? Egbu Imo steeti. Egbu steeti ka afa nwanne gị agburu mmadụ niile? Chigozie Ọhamadike. Yes. Nna ya mi nwetara papa ya. Gịnị butere ya n'ajọ ihe o mere? Okay, biko anyị na-ekene unu si unu wee ndidi wee na-edi. Thank you.